Olima Igbo ndị mụrụ nzem ọzọ ekene mụnụ kene ife na-eme n'ife na-anabata ụnụ n'oge ihe na-eme n'obodo maọbụ ife na-eme n'obodo maọbụkwanụ ife na-eme n'obodo dịka ndị bụnụ si asụ maka na asị ọkwa mba na-achị n'olu n'olu nkụ nọ na mba na-eghelu mba nni. Cheta na ọka bụ isi mbido telivishọn ka anyị nọ na ya ka mbụ onye nke gị aha m efula manụ na-etu m the ambassador extraordinary ndị Igbo Gaddafi ma na-aza ka udo wee chịa. Anyị eburukwala bata ọzọ na nke taa maka na m adị agwụrụ na achọba afụ adịrị akọ na akpa dibịa. Emekwala m ka ụnụ mata na Igbo na-adị asị agwọ ofu onye furu na-adị abụọ eke, ya bụ mgbe ọbụla okwu baha na let us go ị mara na ọ bụrụ ije ofu onye nke pụtara na nke taa o nwere onye mụ na ya ga-anọ wee tapịa okwu maka na ọ na-adị mma onye si ihe na-atọ ụtọ okwu ihe ọ na-atọ ka ya. Na nkịta nwe m onye ọbịa mụ na ya ga-anọrị wee tapịa okwu wee tụlụ okwu wee kpakwa ụnụ obi ụtọ maka na asị na obiọma nyere ụwa onye we iwe osi n'ike wee taa ahụ ya bụ ịgwa gị nke ebe eziokwu gị lebe etu Naijiria si wee jaghawa ihu jaghawa anya ị nwere ike mee nga na ọbanye gị, ị nwere ike gaa kwụ ụdọ, ị nwere ike ga-egbu onwe gị, mana nke ebe eziokwu bụ ka mma ọkwa ka nkekwu na-agwa onye ọbụla m hụrụ ahụ nwara anwa ga-akwụ ụdọ maọbụ nwa na ya chọrọ ịkwụ ụdọ Chineke bi n'eluigwe ma m gide ya ma mara ihe m ga-eme ya. Ọkwa riseshọn a anyị niile ga-anọ n'ime ya, onwe onye ọbụla na-aga ebe ọbụla onye akwụ n'ụdọ anyị ga-ahụ isi ya ọ dị mma. Ka m hapụkwadị nọ na-ekele Maria ndị ọzọ a na-ejupụtasị na Gracia ka m nabata onye ọbịa mụ na ya nọ ebe a taa, ya bụ Maazị Ibezim Ibezim onye ma mgbe o jere uru ya na ime n'ihu ka ewu nwere aka bụ ọkụ fine boy Gada ndị otu uwe nnọ madam na ụmụaka kwan ahụ dị ha ka maka ezinụlọ efisena m wedị ahụ bụ m onye m ga-alụ onye m na-agbagharị ngwa jọkwana m ka maka ezinụlọ ụlọ dị mma ma m maka ezi na m agba n'ezi ọ dị mma ihe a nọ n'ihu nwa ọgụ nwa nwe ya ọgụ nwa nwe ya ama m ngwa burugodi ya ka anyị kwa iko ịma ihe a na-akpọ ya ndị bekee sọ chess a na-akwa iko asị m ka anyị kụọ ọkpọ weketa aka gị n'ihu ka anyị kwa iko ihe mụrụta obere arọshị obere imena hey ememe wetara gị ose ọjị etu isi m iwu meziri mmanya atụba m ewede iwe ọ dị mma. Fine boy asị m ka mụ na gị nọrịa na oge ihe na-eme n'obodo, ya bụ na isi mbido telivishọn isi mbido anụmanụ maka isi mbido. Aga m achọ ka ị kenekere m ụmụafọ Igbo maka na ọ nwere ike a na-anụ fine boy asị fine boy ka amekwa n'ihu ka m pụsị nwere miscarriage ka ekwana ebe fine boy ya ọ bụ nọ mana m ga-amarụ na o nwere ihe na-esi nwa mkpusi na ya n'ahụ. Ngwa kenere m ụmụafọ Igbo. Biko ụmụafọ Igbo ekele m unu. Aha m Ibezim Ogbonna, onye Imo steeti na Ọkigwe before, but kamgbe ekere steeti ama m ebe ha tiri m osisi njirimara ba ya egbuturu ekoro tagara m na-achọ mapụ. So kamgbe ahụ biko ndị obodo anyị ma achọ ụnụ mara ndị obodo anyị nọ na Lagos a biko ama m ebe m si kamgbe ekere steeti. Anyị makwa mmiri azụrụ ụnyaahụ bụ generator m through window m ga-amite onye isi ala ha nyere m aka ha nye m ụlọ na ya babichi. So ana m ekpe ekpere ka mmiri ọzọ gara izo ozo Benin Republic ị ga-ahụ m ọnwụ mkpasịbụ ihe m na-agwa m ntụghachi ka mmiri buru mmiri gawa. Nwanne ụnyaahụ ka anyị na-aga Abuja plane anyị ji ama m na hold up na-ejide plane n'elu anyị rito n'elu na-akwa ya aka asị dị kaburetọ brain bus oke gara taa dị waya kwagide ekwapụ ya n'oshodi imerete nla dị ụmụ Igbo na-ere akwa ha ti ọkwa ndị ka ha bịa ha onye ọnwụra n'ọsọ asị bifo ha ga-ebido onye ọnwụra kpewe ekpere ma ndị Igbo ma ndị Kalaba ya na-ada gwadora anaghị obel ịma gwadora minse ekpewe ekpere Yoruba na-eti ka ha ya imogbe orukọje ese emadabala amụ China na-ekpe nke ha chinchọm Kalaba na-ekpe abasị ama etere mforo gboko mkpọga ọbasị eti esere iyo eri njọ aga eri njọ etesoro mma tete ma ya wụrụ mma
emere mkporo okpogbo na obari koro okpogbo na agaga ngeke na language no n'ụwa o amam na Ghana na akpọ God onyame Ghana na ekpe ka onyame paswa obe ndị opaswa no unu chọrọ mempere menyu ọkụ na akwachi ụzọ menyu mentoa menyu mehoa menyu na ọkụ meni mpuo menyu mentoa emekwana mpuo ame menyu mehoa amam na Hausa na eti nke ha assalamu alaikum abokiba kudi akwai imani barka jama ko chao to madala wala mna zo nke nzo azakwo mugbo wala bere French na eti nke ha lejilebu anebu alebu kontalelevu inebu na lele bibiaga no koko anebu alebu kontalelevu pafuri ha lejilevu kontalemena gide kontalelevu levu awon kwa small ke kpochakwa na ekpere gị na-eme plan anyị ya land ya no shuri otu aka anyị niile jiri pụọ asị onye ọnwụ na-agụ egwu ndị Igbo bido ọ bụrụ n'ụwa jụm eluigwe ga-agajụ mmemme ọ bụrụ n'ụwa jụm eluigwe ga-agajụ mmemme Kalaba bido nke ha ọkwa ofu abụ ahụ Kalaba bido nke ha adagịdagọnyọngọ mfọngọ ọbasị nnagọnyọngọ mfọrọrọm adagịdagọnyọngọ ọbasị adagịdagọnyọngọ mfọrọrọm Hausa bido nke na-agbore ala na-agbore ala ala sariki bini bido nke ha ose no mede soro jalaba o ogawa na ketu o tibe na igomu soro koko gawo jota soro maitebo orile otojo onye ga-aga na orile otojo onye ga-aga na orile Ozo ole before gị couple. Okay. Ịhụ ihe mere ụnyaahụ wụ small ịma ndị obodo anyị lọnchiri ọkụ. Ele ọkụkọ. Transformer. Ndị n'obodo a lọnchiri ọkụ chọrọ ibu a ka a bụrụ gaa village. Eruo de ndị mmadụ na-akpa ego aha 16 million 100 million ntie transformer na-ere n'oshori 200. Na aga m azụrụ ha abụọ akwọrọ m aka for 2 hours. Ịmakwa after the launching nga oshori ga-azụọ transformer ndị a na-eti na redio. One ka ha chọrọ bata azọrọ m ha abụọ 200 naira 10 votes koboko na daga ka ha jiri tụghachi mazụ si da gịnị mekwara ihe nyere ha transformer is transformer mam the one ha chọrọ 2.7 million kedike 90 votes trailer na-ebu da one nke gara zọrọ ha nke a na-etinye n'akpa abụọ ka m zụrụ were ga ya were koboko kamgbe aha larube m ụlọ onye ka osikwa n'aka agwa anaghị ụdị transformer a chọrọ agwa anaghị m kamgbe aha nru ọnwụ na nga village na ha ga-egbu m so ọ ihe mere kamgbe ekere steeti ama m ebe ha tiri m osisi njiri mana ba igbutu onye krota aga m na-achọ map Fireboy o nwere ekpere m ga-ekpere gị mee amin onye mere gị ihe ọ ga-adịrị ya mma n'aha Jizọs Orabashanka ọ dị mma Igbo ndị nwe m na ndị m nwee ụnụ afụ ka esi egbu onye ibi mma fụ ka o si eze ya akwọ bebis akwọ ahụ ehigala faga ma ọ bụrụ onye mba 5 ọ dị mma ya chiatala azụ anyị ka na-akịkwa n'iru n'oge ife na-eme n'obodo ya bụ na isi mbido telivishọn ebe anyị na-akpọ ụnụ obi ụtọ na-eme ụnụ obi aṅụrị na-ewetara ụnụ ihe niile ga-eme ka ụnụ nwee ogologo ndụ maka na obiọma nyere ụwa dịka m na-agwa ụnụ afụgo onye ọbịa mụ na ya nọ anyị ga-atụle okwu taa anyị ga-atapịa okwu mana tupu anyị gaa n'iru ụnụ mana asị na a na-asụ ọrụ na-asụta ejula ọrụ a na-aga n'ihu aga m agbake na onye ọbịa mụ na ya nọ ajụjụ ọnụ ole ma ole tupu m atapịa okwu nke m buru wee bata taa maka na dịka m mere ka ụnụ mata na akwa ngwere ka o si dị elu nsị egbe ga-agwụ Fireboy ịma asị na ekpere niile nna na-ekpe bụ ka nwa ya too o wee ka ya ya bụ mana o dipendịrị onwe ụdị ihe nna gị ga-eme ị ga-aka ya n'ụdị ihe dị etu ahụ kama ga-esi ka nna m karakwa ya n'ụdị nke ahụ ọ bụrụ onye nna ya na-aghụghọ aghụghọ ị ga-akarụ nna gị na-aghụghọ ị ga-asị ọ bụrụ nna gị na-akụ nsị ọ bụrụ na nna gị na-akụ nsị ọ bụrụ na nna gị na-akụ nsị n'obodo ị ga-asị ka ị kara nna gị na-ekụ nsị ị ga-asị ya kara gị na nke ahụ nyekwenụ ya onye Chineke napụ ekwensị ike onye gị ị ga-ewe hapụrụ na ekwensị ike o jide ụlọ na-asị napụ ya ike anapụ ya nye onye ọ dị mma mgbe ụfọdụ ọ na-abụ ịma ịnwa bụ ndị mferi ọnụ
mgbe ụfọdụ nwe ebe m ga-aga m sị ka m fili ọnụ na ememme dịka ememme ịgba akwụkwọ imepe ụlọ ichi echichi ịgba ọfala ịkwa ozu ozu canopy kwa ozu with gratitude to God ozu with regret to announce mba anyị ga ebe ha ga-efeli ọnụ mgbe ụfọdụ ọ na-abụ iruo mgbe ahụ ị ga-afụ ụfọdụ ndị eji mere onye isi oche dịka mụnwa bịa bụrụ onye isi ọnụ dịka MC ihu onye isi oche bụ chairman asị ya kpee ekpere ọsị ka Chineke gọzie aka ọrụ onye ọbụla mgbe ụfọdụ ekpe ụdị ekpere ahụ ọ na-ewute m masị chairman ekpere ụnụ ga na-elebe ya anya maka na agọzie aka ọrụ ndị nwere aka ọrụ agọziekwa n'ọnụ ọrụ anyị nwa ndị ji ọnụ na-arụ nkwe ndị ji ụkwụ na-arụ nkwe ndị ji ebe dị iche iche na-arụ ndị kwarịga n'iro mana nke onye ọbụla na-eme ya mezie ya ọfụma fine boy achọ ikpere gị ekpere ugbu a ị ga-asị ka agọzie aka ọrụ gị ụkwụ ọrụ aka ọrụ ka ọ bụ ukwu ọrụ gị ka ele ihe ebe iji arụ ga nke gị gọzie ọnụ m na akara aka m ọnụ ọrụ m ya bụ asị nnọọ ka ikpere nwa gị ekpere ugbu a ị ga-asị nnọọ ka nwa gị kakwa gị na nzuzu ị na-ezuzu wee eziokwu ka ị hụrụ m ekwensu nwa m ga-akarị m na nzuzu na nzuzu ị na-ezuzu ọ ga-aka m ugboro 18 nwa gị zuzuru kara ihe izuzu gị ma na nke ya a gara agbazi tiketi ele ya mba bata efisiana mwede ahụbe m onye m ga-alụ onye m na-agbagharị ka mgbe ma ọ fọzikwa ịmụ nwa efisiana mwede ahụbe m onye m ga-alụ olee ụdị nwaanyị ịchọga nke nwere aeroplane ebe na anyị gara na vigil nwanne ụnyaahụ o nwere one girl achị ụmụ nwaanyị ndị na-alụbeghị ha pụta ka ekpere ha ekpere nwekwa nwaanyị ahụ pụta with jeep achị ụmụ nwoke ndị na-alụbeghị nwaanyị ha pụta mpụta na because ana m achọ nwaanyị ha sị ma receive your wife receive your husband njide kuchie ofu anya gị ofu anya oge na-ata gị the girl immediately ebido achị ma receive your wife m gajide the girl bụ jeep bịa sị God don't jump me and you the girl na-agwa m I banned you I rebuke you reject them banned them kamgbe ahụ gazi m ebe ahụ na gịnị mekwe eji m bicycle bịa talkless of Legacy Benz and ya nwa bụ jeep egwe ya na ị nwere katapila ọ bụ ndoza aka m ịgwakwa ya a sị na ị nọ ike inyere m aka gwa ya onye m chọrọ ịlụ na onye India because ọ bụrụ India sọsọ flawa once iti flawa na-eti egwu ma nsolomokolomoko jesu na mbari jesu na mbari love ịlụ na bata ịkụọ ya ya agha agwọla kpo n'ime mmiri nsogbu adị bata ama m ihe kpatara mgbe ọ nwere ịkpatara ụmụ nwaanyị aka chọrọ m zi m gonye m nwanne ụnyaahụ ka wongel akwa anọ na dry clean asị m nye ya ego ka a were gaa chịta akwa ya nke ọzọ si m nye ya ego ka a were gaa saa isi ngwa na public pump na agba na ya dị ya bịa saa isi na pump ị ga-ewere iwe laa o wutere m olekwara ihe o ji were ụdị ndị a ka ọ na-adabara gị na ha nnọọ ị na-enweta ndị ka ụmụ nwaanyị Abuja ndị a nwere ike egonye gị ụgbọala ama m ụzọ Abuja onye m na-achọ akwa m gwara ọka mgbe ekere steeti iru n'ụsọdụ gị baa moto na-aga Ketu Ọjọta iru Ketu Ọjọta gị baa ala akpere gị baa Owode efuona m ihe anyị chetara m ihe mere ị na-aga my two from my two na-aga fara ị gara nụ ojamba alakija ị na-eja maja first gate trade fair okoko halabara go jabala don first ipugo another country ka ị nọzi maybe aga m aga ebe a ọ dị mma anyị atala ụkwa jeze na ihe metụtara inye onwe anyị obi ụtọ ka anyị lebazi anya kpọmkwem na isiokwu ndị m chọrọ iji wee mere isiokwu tata ya bụ ana m adị agwa ụnụ na Naịjirịa bụ chi bụ anọ ọzọ ihe na-eme n'obodo a ọ nwere egwu m chọrọ ibupụta ugbu a amana m ma egwu a ma ọ ga-abụ copyright mana egwu anụ m na nrọ nwee vision egwu a na-agụ mmekọta si na Naịjirịa wepụ ịmana m ga-anata ọzọ mmekọta si na Naịjirịa wepụ asị m ga-anata ọzọ ife na-eme na Naịjirịa na-enwe m iwe ịmana m ga-anata ọzọ egwu a ga-ere aga m eweta 13 billion ka e were kwado egwu amaka ọwụ cedis ka ọwụ naira no sefa France ichenji ya na Nigeria money 30 naira ọhị ga-ewetara m ji akwado egwu agbalị ha na m na ọ dị mma ka ọ dịrị gị ka isi chere m
ka m ganyụ amụna ma bịa ọ dị mma na Naịjirịa ka m fụrụ ọ bụ na Chineke nye iwu ndị si ha nọ n'ọchịchị enyegharịa nke ha. Na Naịjirịa ka m fụrụ na Chineke kesịrị ụwa sị let there be light, ya bụ ka ọkụ dị. Ndị nọ n'isi na Naịjirịa sị husai, ọkụ enweghị ike ịdị. Onye nụrụ ebe ọ na-anọ ha na-agụ ya, agwa nwatakịrị ihe mere ji ka ọ bụrụ ụtara, osi nye ya nke ya ka ya taa ya taa. Nwatakịrị akwa n'azụ amaghị na ije dị anya. Echetara m mgbe aka chịburu Lagos steeti mbụ bụ nwanne anyị nwoke Fashola, mgbe ndị nke ọzọ nọ n'ọkwa ọchịchị, ọ sịburu na ọ bụ na gọọmenti ọbụla manye ha riri ekwesịrị ha igbo mkpa ọkụ nọ na Naịjirịa na ihe dịka ọnwa 6. Ha abanyezie ewerezie ihe n'ụbụ nsogbu ọkụ nye ya ụlọ na ọrụ. Ụlọ agba mbọ nwere ebe arụghị ya, ọrụ amara m ebe ọ gaga. Ọ dị mma mgbe ụfọdụ ịbịa n'ezinụlọ dịka ebe nne na nna nọ, ọ na-abụ n'ife obere ịfụ ka nne na nna ga-asị ụmụaka lienụ unu lie, anyị nwere rigo. Mgbe anyị dị obere nne na nna anyị mere ya. Ugbu a kwa mụnwa abụghịkwara nna, ana m emekwa ya. O nwere etu nne ga-esi ife obere masị mmesa ọma ka o si sọ na Somto Chukwu nwa m ngwa rienụ unu rie mụ nwere rigo. Nke gosiri na onye isi ma ọ bụrụ ka ndị okenye si ekwu ya na okenye bụ onye na-eri arịrị. Onye nọ n'isi bụ onye kwesịrị inwe nke a na-akpọ ịchụ àjà. Ọ bụ na ejighị mere onye ọzụzụ atụrụ dịka Jesu Kristi, ọ na-agba mbọ fụ na ndị ọ na-azụ ma ọ bụ ndị ọ na-achị ma ọ bụ ndị na-eso ụzọ ya ọdịmma ha bụ ihe na-eli ya nri n'obi, bụ ihe na-akpa ya. Kedu ihe bụ oke na ọrụ onye ọzụzụ atụrụ? Ya bụ n'asụsụ bekee nke unu na-akpọ shepherd. Shepherd dịka onye ọzụzụ atụrụ, oke na ọrụ ya bụ ị na-achị atụrụ ahụ, na-elezi ha anya, na-eduga ha ebe ha ga-eli nri, duga ha ebe ha ga-aṅụ mmiri. Ọ bụ na mmiri zobe, ọchịba atụrụ ahụ ebe mmiri na-agaghị ama ha. Ihe bụ oke na ọrụ shepherd, onye ọzụzụ atụrụ, bụ ọdịmma atụrụ ọ na-achị. Mana ala anyị bụ Naịjirịa, ndị nke bụzi ndị ọzụzụ atụrụ Naịjirịa, ya bụ ndị politiki, ndị ọchịchị, maka ekwuole m ya na mbụ na anyị enwetabeghị ndị ndu na Naịjirịa. Ihe anyị ka na-enwe bụ ndị ọchịchị. Ihe a na-achịkwa na anyị bụ ka ha chigbuo. Na Naịjirịa ka ị ga-afụ ndị ọchịchị ga na-eri ka dọka ụbọ, ma sị ndị a na-achị achị ha kwawa nwee ndidi, kwa akwa ndidi yiri, mebe nke ndị bekee na-akpọ sacrifice. Ekwuokwala ya na nso nso a na anyị ga-agbakwa mbọ meekwa sacrifice. Mgbe a na-eti tụnyere m, ihe kwere anyị nkwa bụ na a ga-eme ka ọkụ nwube anyụ, na a ga-eme ka ego Naịjirịa. Ọ dị mma, anyị echighatala azụ, anyị ka na-agakwa n'iru n'oge ife na-eme n'obodo na isi mbido telivishọn. Aka m nọkwa ebe a mụ na Fine Boy. Fine Boy, ị nụrụ oge m nọ na-agụpụtasị ụdịrị sacrifice anyị nwa bụ ndị masses dịka ha esi akpọ anyị megoro, mana ha nwa sị ha bụ ndị bụ stakeholders, bụ politicians na ndị leaders, ndị na-achị. Amarọ m sacrifice nke ha megoro. Ịma mgbe ụfọdụ okwu ndị politiki dịka nwoke chụga nwaanyị, onwe nkwa ọ na-aga ekwe nwaanyị, aga m azụrụ awugoshu baya Port Harcourt, awugowifo Ibana Aba, ihe niile ọ ga-asị na ọ ga-asị ọ na ọ na ya nwe babich. Papa ya nwe babich, azụ niile dọrọ nke ọ na-egbutere ya were, onwe nkwa ọ gaghị ekwe. Mana nwata rize ihe o ji mụrụ anya, ụra atụọ ya. Ichetara nkwa niile ndị a kwere anyị mgbe ha na-asị tụnyere m tupu eme ntuli aka elu nke kpọbatara ndị nke chiga ugbu a. Gwa kene m eziokwu, ihe niile ahụ ekwere anyị na nkwa mgbe ahụ, ọ bụ ihe ahụ ekwuru ka a na-eme ugbu a? N'eziokwu, ọ bụ ya ka a na-eme. Ịma mgbe mbụ ihe m na-eyuzu gas, emecha onye nke ọzọ bata,
we use waste stove. But onye nke abataziri now, charcoal come use. Yeah, be with them. I won't very. But more and my contest 2019. Nature imagine. Na contest for 2019. Terem. Ole he na contest or president or governor or local government. Oh, president, win many things. President again, village meeting. No, Nigeria only need the water, only need the fire, fire. Okunu na once the while win Ghana kono gonna charge the phone. So theater is na gota. Okeni leno na Lagos gonna kugulo. Agma then after that my web 10,000 naira note. So that 100 billion mo gama. I won't have better. Ole party ke no kwanne. NMPC. So because no terem. Hey, pikin we go well. Nwa ga nwa ahụ ya ga-ama onye ka adachacha na akụ afọ n'ala. Efo na aga na ballot vote na ballot box. How ga eju. Even gụnwa a ga-vote onwe gị. That is dangerous. So mgbe anyị na-ekwu na mmadụ nwụrụ, ọ nwere fu onye be anyị, o nwere ego, ụmụ ya niile nọcha ala bekee. Ọ ya ka ụmụ ya jie na ya ka nka ụmụ ya alọta. Asị ha bewe akwa na Igbo, ha si amụ otu eji ebe akwa na Igbo. Hey. Because o tena asị oke ọwụrụ na ha ga-rent ọnụ na-ebe akwa. E nwekwara ihe mere the other day. A ga-rent ndị na-ebe akwa. Ma m na otu ndị asụbi ihe like this nsogbu adị. Ha na-ejicha black trouser ma black shirt. The guy is, oh no, I am sorry, somebody died here. Oh no, I am sorry, somebody. Oh no, one and also. I want small. Somebody died here, one on you. I want na can't because English. Oh no, I'm sorry, somebody died here. And I'm not yeah, oh, them. Oyaka, one man, one no, ya have fun and yensubu. Doctor check no one a kidney problem. I made operation web 2 major do na table. Doctor Chicago Mammy, more than Biancata, but a crew major. Hey, Taya Tafon Kamufu. I told in Ketanketa Buffalo. All I came with the Nketa, Powad and Keta for web 2 major Ketateria, and or Ranagia, Ko 2 major jar. The match was a my doctor, my nurse, no one and also. The tenant was a Rubajan Ketateria mud. Our experiment. I came with a mere experiment. Okay, boys, a canketa. My doctor, my nurse, no one and also. Number 440. I beg a demand no one. Bariga. Hey. Odima, ihe gbara fine boy no boy anike. Also game. Mana kosinadi o ebe osieli ya bụ ozuzugidere ihe ozuzuga lụọ nwanyị. Zuzugide ihe a ruo ụlọ. Zuzugide ihe a zụta ụgbọala mana ọ moto mixture ka ọ zụrụ. Ọ moto mixture engine dị iche ma body dị iche. Mana moto ọ na-emove ndị nebo kwa ya n'ụtụtụ move ya ga ebe ọ na-aga. O zuzugidekwala ihe a zụta half plot ọkpọla block mana ọrụbe ya. Ọ kwụrụ gị zuzugide ihe a win a presidency na village meeting ha. Wụrụ president in the village ha. Ya na uru dịkwa na nzuzu ọ na-ezuzu na ha afọ ya etu a. Ya bụ gị bụ onye na-ekiri anyị ugbu a. Ọ bụ na ihe ọ na-eme masịrị gị. Anabasị ka Chineke mee gị ka ịmụcha ihe niile ị ga-amụ ka ịmụta otu onye nzuzu n'aha Jizọs. Ọ dịbeghị oge. Ụnụ ọbara nkịtị. Nsogbu a na-ama m na ụfọdụ ime ekwere n'ime obi ọnụ mana Chineke na-afụ na ife na-afụ na nzuzo. Fine boy. Biko akara m isi ka m gaa yọrọ obere egwu mana aka m asị ka inye m ya bụ egwu ebe a ka ọ bụrụ live performance. Like our Gaddafi. I am my woman Gaddafi. I didn't behoga. Okay, I'm gonna go here. Come I get jabber.
Mbano. onye a gara meet buy or I shoot you. Mbano. Ha ga-azụ ya. Mana achị gị ogbu gbele ihe ga-agụ mụ ga-agụ trouble gị go terror. Ya ga-agụ action action. Fufu njọ amala njọ. Chai. Imekata nọ ihe ofu nwa gị zuzu dị ihe izuzu gị. Agbachi m efu ise na wedding ahụ be m onye ga-alụ onye m na-agbagharị. Ọ dị mma anyị ka na-agakwa n'iru ụnụ mana ọ na-adị mma atata ụkwa atata akụ a na-eme ọgụ a na-eme ọrụ ya bụ anyị ka nọkwa n'oge ife na-eme n'obodo na isi mbido telivishọn aka mbụkwa onye nke gị the ambassador extraordinary ndị Igbo Gaddafi mụ na onye ọbịa mụ na ya na ebe a Ibezim ya bụ fine boy the boy no fine but the mama like him mana ka o si na-adị mụ na ya na ebe a taa mana ka o si na-adị dịka m na-agwa ụnụ na onye si ihe na-atọ ụtọ kwesịrị na-ekwu ihe ọ na-atọ ka ya ụnụ na-anụ fine boy Ibezim ụfọdụ n'ime ụnụ amarọ ya maruo ya ụlọ mana etu ọ dị ugbu a ikekwa imerime ime ụnụ ndị na-ekiri anyị agaghị ama na onye a bụ nwanne ụnụ nwoke bụrụkwa nwanna ụnụ nwoke Ibezim fine boy saa gwakene m kpụmkwem onye ebe ka ịbụ agafe River Niger onye ebe ka ịbụ tupu egbupụ osisi ahụ iji mara bụ I'm onye Imo steeti. Onye Imo steeti na Ọkigwe and Ibinta local government. Ọ dị mma ama m na ị ka na-achọ nwaanyị mana ama m na ọ obere ịlụgo alụ iji nwaanyị Eji nwaanyị. iji ụmụaka ka Ụmụ atọ ka m ji. ụmụ atọ Ofu nwoke nwaanyị abụọ. ee iji boys bịa megwara abụọ abịa megwara ihe niile mere ndị ọzọ Mba na n'ime m dị ya. Akwa m gwara ọ nwere ihe mkpọrọ ahụ chọọchị a nọ na Babichi ihe ọbụla n'ime m ihe ọjọọ. ị na-eme ihe ọjọọ Mba. mụnwakwa na-emekwa ihe ọjọọ mmanya ọnụ na-aṅụ ana m aṅụ Anyị anaghị aṅụ akwụkwọ nsọ si jụ ihe ụtọ nke ụwa ana m aṅụ ihe ọbụla na-atọ ụtọ nke ọbụla na-elu ilu ka m na-aṅụ ihe ọbụla ajụgo na-aba m ihe ụtọ n'anya. nke ụwa Ihe ọbụla na-aba n'anya can't come out but ma shekpe ma jedi ha niile na-abacha n'ọnụ bata I drop nke na-aba n'anya. ị na-aṅụ nke ahụ Ana m aṅụ ya. Ana m aṅụ ma jedi ọkpenyi wusiki all this ha niile na-aba n'ọnụ but nke ọbụla na-aba n'anya nke na-aba n'anya I drop can't come out. ọ dị mma etu ị nọ ugbu a ọ bụ na agụrụ na-agụ gị asị ka esiere gị nri ma ọ bụ iri juchago nnọọ afọ mana ọ nwere ụdị nri ọ ga-abụ ịfụ ya etu a n'agbanyeghị ihe irigoro ị ga-eririri ya maka etu a m dị ugbu a ihe ọ sọrọ gị nye m narị ihe ọ sọrọ m rie na nri iwetaghakwa ụkwa enwere m ike iri ụkwa ụtụtụ ehihie abalị rie ya ofu ọnwa na-agbanwe nri Anyị nwere nnukwu na Ibinta aga m ewetara gị. kedu nri ọ na-abụ esi ha ya etu a butere gị ọ bụrụgodị na nwunye gị kpasuru gị iwe sie nri a butere gị gaghachi ya ka ịhụ nwere aka ma ọkụ Ndị m na-ala akị o mere karị akpụ n'ofe gị wute olugbu soup na egusi nri charadis obi ụtọ gara ebe ahụ nọrọ ya gị nọrọ ebe a dọrọ ka ibu emere wee bi were kerosene gbara ya ụgbọ nsogbu adị. ọ dị ma ọ bụrụ na ị chọọ ịkpọrị nnọọ ndụ chọọ ka ị nyere ndụ aka sị ka imekọ nnọọ obere jọlị ka ụdị egwu ọ ga-abụ etinye etu a ma ị gbara agba ga-ekwewe n'isi Nke mbụ ọwa egwu burial song ka ọ masquerade nke mbụ high life gakwa egwu chọọchị egwu ụka high life ma ọ bụ egwuregwu so but nke high life ma Ọsadebe ha niile ọ dị Oliver Anma like cha egwu ndị nwụrụ anwụ ka ị laikiri ma Ọsadebe ma Oliver no ụmụ ya ka nọ ha niile nọcha ndụ onwe otu onye dị ndụ ị laikiri egwu ya mba batụ nke na-ewute m ka na-agụ doro munshi doro yaba doro egeda doro katapasa nata toro onye na-eme ya ana m alakịkwa nke a batụ nke m na-alakị karịa ahụ
elu wa nke alaeze eluigwe ma etu esi ebi ya ama m eto ga-ebute n'isi etu esi ebi ya ebe ego ebute n'isi ka imezi ndụ ga-emezi Dr. Sawori ọgụrụ egwu ahụ jụrụ ya bụ ajụjụ saakwa ya bụ ajụjụ onye mmezi ndụ ga-emezi Dr. Sawori na ndị otu egwu ya jụrụ ya bụ ajụjụ saakwa ya bụ ajụjụ mgbe ha sịrị gị elu ụwa nke ahụ alaeze eluigwe ama otu esi ebute n'isi elu ụwa nke ahụ elu ụwa nke ahụ elu ụwa nke ahụ alaeze eluigwe ama otu esi ebute n'isi ị ga-ebu ya n'isi ya anyị gbuo gị ha zakwa ya bụ ajụjụ sị gị mmadụ mezie ndụ ya emezie ya eketa oke n'aka Chukwu alaeze nke nna m eluigwe ịma na etu isi ebute ya n'isi ekwesịrị ya n'isi ya bụ mmadụ mezie ndụ ya emezie ya eketa oke n'aka Chukwu nna ndị ọchịchị na-achị Naịjirịa dịka m gwagoro ụnụ na mbụ aka m na-ekwukwa ya Dr. Sawori si ụnụ ma ndị na-achị achị mekwenụ ya ka ọ dị mma ndị a na-achị achị mekwenụ ya ka ọ dị mma anyị nwa bụ ndị a na-achị achị anyị emego ka ọ dị mma ụnụ wepụrụ subsidy anyị ekwere mee increase fuel anyị ekwere mechie importation of rice anyị ekwere mechie importation of tokumbo anyị ekwere si mee nke a anyị ekwere bulie ọnụ dọla anyị ekwere nke ọ bụla kwuru anyị ekwere anyị ga-ekwebuzi onwe anyị ụnụ nwa ndị na-achị achị ma ekwere na ya ka ọ dị mma belata na ego ụnụ na-eji eme ndị constituency allowance wardrobe allowance ego ụnụ na extra code ụnụ ji eje njem onye jewe travel ya kpọrọ 40 entourage extra code a ga-akwụ ya akwụ onye isi were ya agaghị ala bekee ga-akwụ ya onye isi ala gara ebe ahụ kemgbe esi ga-eburu ute ego ụlọ mefuga anya ama ọkwa na pong metụkwanụ ka ọ dị mma ọchịchị Naịjirịa o naanị ya ka ọ dị mma o ọchịchị Naịjirịa o ihu a iji agụga egwu ihu a iji agụga egwu a because ihe na-eme Naịjirịa na-ewe m iwe ihe mere m ji agụ etu a ọchịchị Naịjirịa o ekwenị ka ọ dị mma o ndị na-achị obodo mekwenị ka ọ dị mma o 5.2 aga m eme nke m ya dị mma n'aha Jizọs. Kedu ihe ị nwere ike ime ka ọ dị mma? Mgbe m bara ọkwa gwara mba ịba ebe mba anyị n'ọchịchị ọ dị mma ịba ị ga-eme ka ọ dị mma mana tupu gaa na-aba ọ dị mma anyị echiyatala azụ cheta na asị alaba alarubeghị a ga na-alakwa ya bụ anyị ka na-agakwa n'iru n'oge ife na-eme n'obodo maọbụ ihe na-eme n'obodo maọbụ ive na-eme n'obodo dịka ndị bono si asụ maka na Igbo niile na-asụ n'olu n'olu mana ha kwa ụkwara ọ bụrụ ofu mụ na Fireboy ka nọkwa ebe a Fireboy isi chọrọ ịba politik ka m gwekene ya nnọọ na ị bịara nnọọ ka a gbaa gị ajụjụ ọnụ tupu gaa na-apụ sị tụnyere gị ọ bụ na ịbanye dịka onye isi bụrụ onye isi lokal gọọmenti bụrụ kanselọ bụrụ steeti president ka m na-azụ village meeting ụnụ mba nọ Naịjirịa ọ dị mma ọ bụ na ị bụrụ president Naịjirịa ma Chukwu ekwela Chineke ga-ekwe a ga-eme n'aha Jizọs ọ dị mma ọ bụrụ na ị bụrụ president Naịjirịa tupu gaa na-abụrụ gwakene ndị mmadụ kedu ihe ị ga-eme ji gboo mkpa ọkụ a na-enwe na Naịjirịa ịma na kemgbe 1960 Naịjirịa nwere n'onwe ha ekwugo m ya na onwebeghị sektọ nke edevelopụrụ ka ọ karịa etu ndị ọcha si mee ya ma ọ bụ etu ndị nna nna anyị ha siri medobe ya tupu ndị nke ugbo abata kedu ihe ị ga-eme ịhụ na ihe metụtara ọkụ na Naịjirịa egboro ya bụ mkpa anwụghị onwe ihe m agaghị eme onye nidi wọta ma wọta onye nidi faya ma faya ya ọkụ a na Ghana ka onye ọbụla ga na-achaji fon m ga-abandụ ma jenaretọ na Ghana ka onye ọbụla ga na-achaji fon biko tere na mgbe m ga-eme maintenance onye nidi wọta ma wọta onye nidi faya ma faya ya ọkụ unu na-ahụ wasịrị waanyị mgbe Ghana ka unu ga na-achaji fon biko tere na m ihe ka kwuru bụ ka ị ka na-ekwu ihe m sị gị kedu ihe ị ga-eme iji gboo mkpa ọkụ a na-enwe na Naịjirịa ọ na aga m ebute shi generator everywhere generator eju everywhere
Director ka ị ga-ebute mmiri ka a ga-eji amụ ya ka ọ bụ ewe n'iwe ihe anyị ikwuru na echetara na m ịma ebe m bi ha dị 67 na yard, one toilet, one bathroom. Before m ga-awa 5 days anyị na-akwụ na line. The soccer wee bịa ji onye nwe ụlọ shai weta 10,000 ka e were kpofuo the nonsense. Onye ka e gwuru toilet makwa ahụ crude oil landlord shai park ya. Mbịa be gbaka anyị bịa wee iwe ichi tenant 5 lawyer ichi tenant 5 lawyer makwa judge had the case. Onye nwe ụlọ kweta na a ga-enye tenant 250 million naira. Nchere na awa ezigbo ego. Ịmakwa m ga-akwe jet ọnụ kwele machine ọnụ gwa bank with escort change the home on ego anyị 30 naira. The money save erughị iji akwụ security ngwa ha ka m ganyụọ amịrị m chi ebe ahụ wa ọwụ small na akwa ebe ahụ aganyụọ mma amịrị m chi ebe ahụ wa nwanne ụnyaahụ ka fine boy gara zụọ ego amam na ego gbara one way last man jide ama m onye nye dị ego igbo ya tacha achụwa instead of ịgbaso ya gba one way last man jide adọka na ha ticket of 98,000 biko onye ọwụna nyere m aka anyị midiri m ego eji ebele 98,000 ego ole ka nzụ dị ego 6,000 na Bariga. Agara m meet one of my papa with second elephant in army, meet one of my brother with general mineral na police. Asho nwe ihe ha nwere ike ime biko nyere m aka ana m achọ ego njebele 98,000 ego ole ka nzụ dị ego 6,000 na Bariga. So biko ana m achọ nwanne m pagi kwara second elephant in army ọchọ nwe ya nwere mba mama m general mineral na police achọ nwe the other papa mụtara papa m elephant camel in the Air Force. Achọ nwe ya biko hapụ no de hapụ de hapụ ya ọbara ga-anọ ndị last man n'isi achọ m ka ọ nọ ndị last man n'isi biko nye m aka ọ bụ ego ka m na-achọ ihe ọwewe Hausa ka ọwewe Igbo ọ bụ ego ọ na-acha mmanụ na ọkpa ya na-acha green n'azụ ama m ọwewe Igbo ma ọwewe Hausa agara m zụọ ewu ya half caste half caste ewu ama m ya ma ya na ewu izụrụ ya mere import edobe na aba anọ na ihe na-eme gị import ị ga-azụ ewu emere import no amam ma emere import ma mee even sometime jiri aneti ya na ibe meet nke ọzọ aneti ani ma mmehie nke ọzọ asị mba ai onye abịa na bekee onye idiri ihe ndị bekee na-akpọ interdenominational deliverance ya bụ ndị ụka niile ga-abịa ndị ga na-ekpe chaplet a na-ekpe ndị ga na-apịa ya ọmụ a na-apịa ndị ga na-efe ya mmiri a na-efe ya ndị ga na-apịa ya pidgin a na-apịa ndị ga na-asa ya ahụ a na-asa ya ndị ga na ofu akụ na-afụ udu ahụrụ a na-afụ ka mara ma ihe ya ji onye ọ ga-aha ya mana ọ ha akwana ya onwe n'ụlọ ọrụ ọzọ onye a ga-arụnwu ugbu a ji ịzụ ụmụaka ọkwa ihe a ka ọ ga-arụnwu wee zụọ ụmụaka fine boy oge anyị ejigo obere na-akụ kwarapụ o nwere ihe nwere ike imetụrụ anyị ka ụmụafọ Igbo ndị na-ekiri anyị marakwa na onye a na-ekwu nwere ife ọ na-eme ihe m mere nkarị aṅụ gara ịga n'ihu ori akpụji isi ike ụdọ sara ndị na-eri amala ndị ahụ nri ọjọọ batara nwona una mena ya gana ga charge ya kwesị win election na ọ bụ gana ka a ga na-aga charge si phone no nke ma na charge ya biko charge ndị na-ege m charge one battery charge one ọ dị mma fine boy ọ bụ onye mega mmemme chọ ka ịbịa nọnyere ha na mmemme activity gị ọ na-adị too much ka ị ga-adịbu free onye ikekwe onye chịrị mmemme o nwere ike sị ngwa Gaddafi bịa feriara m ọnụ ụbọchị mmemme ọ dị mma dịka m nọ na-agwa ụnụ ịma onwe ka ị ga-esi hazie mmemme gị amara na iso na ndị sibere na ya na-agbọ
nwekwana ka ị ga-esi hazie mmemme gị ya dịka mmemme ụmụ bọị ya bụ ịbụrụ hala ndị asụ na ndị sibere ya na-agbọ ga-achọwa ime mmemme kedu ụdị mmemme ọ sọrọ ya bụrụ ọ bụ ịgba akwụkwọ ịkụpụta nwa imepe ụlọ ime mmemme ncheta ọmụmụ ịgba ọfala ichi echichi ịgba akwụkwọ ịkwa ozu kanopi kwa ụnụ mana o nwere ozu dịka m na-agwa ụnụ ozu with gratitude to God ozu ga-agba mmanya ọ bụrụ ozu with regret to announce nke ọ bụrụ chọrọ ime ịnwetago onye isi oche na-achọ onye isi ọnụ ya bụ onye ga-anọrọ gị ụbọchị mmemme were opi igwe okwu haziere gị ndị mmadụ okwu ikekwe ga-achọ ka m bịa ebe aha mụ na Fireboy ka a bịa mmetọ ọnụ ndị mmadụ ka ndị Methodist ha fụ ezi aka ka ndị FAC so ihe ị ga-eme bụ ị ga-afụ n'ihu onyonyo gị ọ bụrụ ndị nọ na Facebook ga-achọba Gaddafi Kingsley ịchọ ha Gaddafi Kingsley ga-enweta ebe ahụ ga-ezibata ozi ya bụkwa ndị na Twitter ga-esobe m na The Ambassador ya bụ DI Ambassador ịchọ ha The Ambassador ị ga-enwetakwa m ebe a ga-ezi ozi si m gada maza gị gasị ịchọrọ ka mụ na Fireboy bịa ụbọchị mmemme gị bịa metọ ndị mmadụ ọnwụkwana ihe eji onwe anyị eme ọ bụ ọnụ ka anyị ji eri nwanne ụbọchị ọbụla agwago m ya ụnụ oru ha na ihe eji ọnụ eme ji kpọọ ụmụafọ Igbo obi ụtọ kwalite asụsụ omenala nakwa ejirimara Igbo niile cheghara anyị nya o nwere onye anyị na ya zọga ya mana ọnwụ ụbọchị ọbụla na Gaddafi anwụọna ụnụ amara na factory agbaala ọkụ keke bụ mbọ onye na-aga anwụ anwụ etu a ga-anọrụ mba a ga-anwụ mana a ga-anọrụ mana ihe m na-ekwu bụ ụbọchị ọbụla a nwụrụ factory agbaala ọkụ mba sịrakwa m na achọrọ m ịnwụ nketa nke echi o ịma na Jizọs si na ya na-aga idoziri anyị ebe obibi ya dozisia ya bịa kpọrọ anyị ya ka m na-eche ọ ka na-edozi ndị ọbụla ifuru na-aga ugbu a bụ ndị na-aga enye aka ebu blọk ebu simenti a na-edozi ọ bụ na edozisia abịa kpọrọzie anyị ọ bụrụ na ọ dị m ọsịsọ ka na m na-ekwu bụ na ụbọchị ọbụla ọ bụrụla factory close ole ọkwa ịghọtago ọ dị mma Fireboy ngwa kene ndị Igbo ka anyị chịpụ maka na ọ naghị adị mma mmadụ ịdị thank you rie very much ndị Igbo biko ekele m unu ọ ga-adịrị onye ọbụla na mma n'aha Jizọs aha ị na-agakwa n'ụka nke ị na-ekpe n'aha Jizọs akwa m gwara si chọọchị anyị nọ na Babichi anyị anaghị aṅụ ihe na-aba n'anya asị m nke na-aba n'ọnụ ọ ga-adịrị onye ọbụla na mma chọọchị na-enye ọfere n'ebe a anaghị enye ọfere bata ọmụ na-ahazi dị ọfere mgbe ọ na ahaziri ya ọmụ na-elekọta ego niile na-abata mgbe ọ ego batara ha kpọọ m ọmụ na-ahazi were nke fọrọ gaa bank gụnwa chairman committee of finance I'm social director finance ndị chọọchị ofu ụbọchị ga-abụ nke mụ na ụnụ ofu nwanna m nwoke ọ sị ya anaghị aga chọọchị ka ọchị hapụ ịma ya anaghị agakwa n'ụka ka ihe ụka hapụ ịbịara ya ndị chọọchị na ndị ụka riwe na anyị akwụkwọ Job ọsọ nye kwere na rie ya riwe na anyị na ya ekwego ofu ụbọchị mụ na ụna ebughasịakwanụ nke na-akpa anyị mana nke taa anyị atụlele ya dịka o si na-akpa anyị bụ ndị Naijiria anyị bụ ndị masses dịka ha si akpọ anyị bụ ndị common men anyị bụ ndị ordinary Nigerians anyị emene sacrifice enough ana m asị ụnụnwa bụ ndị stakeholders ụnụnwa asị ụnụnwa bụ ndị leaders ụnụnwa asị ụnụ bụ ndị politicians metụkwanụ na sacrifice ya na betesu ya ọ bụkwa na ahụ nama anyị ediele subsidy die importation die tokumbo ban die elu die ala ditụkwanụnụ n'ofu nwanna m nwoke si obodo oyibo bata ọchịsụ bekee ọsị nna men this man that man ọsịkata nna men na nna ya si ya taa mechie gị ọnụ Valentine nna men ogene si nne gị ma ekwenụ na otele mmewere ndị politician metụkwanụnụ na anyị nwe sacrifice tụla sacrifice kwanụnụ ụnụ egbula anyị ọ bụrụ mgbe anyị jiri ọbara anyị sacrifice ya ka ụnụ ga-ama na anyị sacrifice ala etu a ka anyị ga-esi wee pịachi ya na agba ife na-eme n'obodo nke izu a na isi mbido telivishọn chetakwa ọzọ na agwago gị na ọ bụ na ọ nwee ihe ịchọ kamera gị karịa
ikekwa ị na-atụpụ atụpụ na-atụbata atụbata ma ọ bụ na-emepụta n'ala anyị ebe a ga-achọ ka isi n'ọnọkọ a ma ọ bụ n'ụlọ ọrụ anyị ebe a wee gbasa ozi nke ahụ ị na-eme ka a mara na nke ahụ ị na-eme bụ ọkaibe maka na dịka m na-agwa ụnụ Igbo na-asị na ahịa ọma na-ere onwe ya mana asị m na ahịa ọma na-ere onwe ya bụ nke a kpọsara akpọsa ọ bụrụ idowe ya na warehouse ịsa ahịa ọma na-ere onwe ya ị ga-agbanye ya n'anwụ ka ndị mmadụ mara na ahịa gị ahụ bụ ahịa ọma tupu ọ rebe onwe ya ọ bụ na ịchọ karịa gị karịa ka ị ga-esi kwado ọnọkọ a ma ọ bụ si na ya wee gbasa ozi ma ọ bụ kpọọ ka a bịara gị ememme bịa haziere gị ya maka na ihe emeziri emezi eji akpọ ya nwa mma chọba m na Facebook ya bụ Gaddafi Kingsley ị ga-enweta m ebe ahụ mana gaa karịa na Twitter gaa chọba ma ọ bụ sobe m na DI Ambassador ya bụ The Ambassador ide DI Ambassador ị ga-enweta m ebe ahụ gị na-eso m ma na-eso gị gị na-eso m ma na-eso gị anyị na-eso onwe anyị ọ dị mma fine boy ịma anyị kwara iko mgbe anyị malitere ngwa ka anyị tazie ọjọọ aka n'afa nna na nwa mmụọ nsọ onye eze ekele m ya mee amen ya mee ọ dị mma anyị atala ụkwa jee eze dịka m na-adị agwa ụnụ aga m na-ekwukwa ya na ofu nwanna m nwoke gbakọtara egwu gbasịa si onye ọbụla agbakọ anyị ụziri ya ugbu a akwụkwọ na-ada onye ahụ onye ọbụla akwụkwọ anyị ụziri anyị ugbu a a ga-atụ ya ife n'anya eji m aha ndị niile mụ na ha nọrịrị ya bụ ndị chịkọtara anyị ọnọkọ a na izu a na-asị ụnụ ụbọchị ga-ajụrụ ụnụ njọ ụkwụ apụkwala ụnụ ezi amen aka m bụ onye nke gị the ambassador extraordinary ndị Igbo Gaddafi ana m ekelekwa gị ọzọ fine boy ana m ekele m Ibezim Ogbonna Ibezim Ogbonna Elias fine boy Igbo ndị nwe na ndị m nwe ana m asịzi ụnụ ụbọchị a ga-akpụ isi ga-akpụ afụ ọnụ ka ọhịa dịka enwe amaghị ya nọ ka m ṅụtọpụ mmanya m